aṅụrị juru ndị mmadụ obi dịka ha hụ izu ọnụ ha ga-eji kwuo okwu na achinata ahụ n'ụbọchị Satọde dịka ụmụ nwaanyị dị 130 ndị na-azụ ahịa n'Agwata Constituency 1 bụ ndị eji ego wee kwado site n'aka onye na-anọchite ọgbọ nta nkwado ahụ n'ụlọ omeiwu Anambra steeti bụ Honorable Ahia Okpalaeke. Ụmụ nwaanyị ndị a bụ ndị esere site n'obodo isii nọ na ya bụ ọgbọ nta nkwado. Obodo ndị a gụnyere Achịna, Akpụ, Mkpologwu, Amaisi, Umuchu na Ụga. Enyere ha opekata mpe ya bụrụ N50,000 ya bụ 50,000 naira n'otu bụ ndị gbakọtara ọnụ wee dị nde naira 6. Emmanuel Chibata na-akọwazi na ebumnobi nke atụmatụ a bụ ịkwalite ọnọdụ azụmahịa ndị a nọ n'ogo nta, nyere ha aka lekọta ezinụlọ ha ma gaa n'ihu. Kiri ka aka ha n'ujo. Dịka Honorable Okpalaeke siri wee kọwaa, bụ onye nke sitere n'obodo Achịna, ọ sịrị na ya bụ mmemme bụ n'iji wee mezuo nkwa o kwere n'oge a na-eme ndọrọ ndọrọ ọchịchịrị ya, bụ ka o wee metụta ọtụtụ ndụ ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche. Onye bụ onye isi Agwata Local Government Area bụ Dọkịnta Chibuike Ọfọbụike tinyekwere President General nke obodo Achịna bụ Maazị Anthony Ezenwaka nakwa otu nnukwu onye ama ama n'ọrụ n'ịzụ ahịa Maazị Chinecherem Ọgụegbe tinyekwere ndị ndu obodo ndị ọzọ toro Honorable Okpalaeke maka ịbụ ekwueme ma kpọkwue ndị ahụ ritere erere ka ha bụrụ ndị ga-etinye ya bụ ego n'ọrụ. Ọtụtụ ndị ritere erere ahụ bụ ọtụtụ ndị na-ele ihe nri dịgasị iche iche tinyekwere Odoziakụ Florence Ezechukwu nwere obi aṅụrị ma kelee ya bụ omeiwu maka ịgbatara ha ọsọ enyemaka. Site na Achịna, abụ m Emmanuel Chibata maka Akụwa ABS.